nzukọ Senate maka ọkwa ambasadọ. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga n'olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara. ndị uwe ojii steeti Imo apụtala kwuo okwu banyere ọtụtụ mkpesa ndị steeti Imo na-enye gbasara otu ọrụ nchekwa Tiger Base bụ ndị ọtụtụ ndị steeti Imo boro ebubo na ha ji aganye aka n'ọtụtụ mpụ na arụrụ ala dịgasị iche iche. Ya bụ ndị uwe ojii steeti Imo site n'ọnụ onye otimkpu ha bụ DSP Henry Okoye nọ n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee kọwaa mkpesa ọtụtụ ndị steeti Imo na-enye dịka okpokpo asị. Ya bụ Okoye gwara ndị niile na-efesa akụkọ ụwa dị otu a iji kọwasa mbọ ndị ọrụ nchekwa Tiger Base na-agba ichekwa ndị steeti Imo ka ha wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ ha aka mmadụ. Okoye kwuru na ndị ọrụ nchekwa Tiger Base na otu ọrụ nchekwa ndị ọzọ dịgasị iche iche enwere na steeti Imo na-arụkọ dịka ji na mmanụ iji hụ na echekwara ndị steeti Imo ma meekwa ihe dịka o kwesịrị na steeti Imo. Gọvanọ steeti Zamfara bụ Dauda Lawal ezigarala ndị ụlọ nzukọ omeiwu steeti Zamfara ego atụmatụ mkpata na mmefu nke afọ 2026 bụ nke ọnụego ya dị narị ijeri naira 861 bụ 861 bilion naira. Ya bụ gọvanọ Dauda Lawal kwuru na ya bụ ego atụmatụ mkpata na mmefu ga-enye nnọọ aka n'ichetegharị nakwa na ime ka steeti Zamfara kwụrụ chịm. Ọ bụ na ụbọchị ụnyaahụ bụ Tọzdee ka o zigara ya bụ ndị ụlọ nzukọ omeiwu steeti Zamfara ya bụ ego atụmatụ mkpata na mmefu. Gọvanọ Dauda Lawal gara n'ihu wee kwuo na ọchịchị ya dị ugbu a na steeti Zamfara na-agba mbọ ka ike kwere ha ịhụ na ha kwalitere ngalaba dị iche iche ma kewapụta ụkpụrụ ga-enye aka weta ọganihu na-adịgide adịgide na steeti Zamfara. Gọvanọ steeti Abịa bụ Alex Oti apụtala mee ka ọha na eze mara na ihe mere o ji gaa zute onye isi ala Tinubu bụ iji hụ na atọhapụrụ Nnamdi Kanu na ọ bụghị ka ya na onye isi ala Tinubu kpaa nkata gbasara ya nwa ịgafere n'otu pati APC. Ya bụ gọvanọ steeti Abịa pụtara doo ọha na eze anya dịka otu onye ọwụ ama ama n'otu pati APC ma bụrụkwa onye bụbu onye kọmishọna na-ahụ maka ọchịchị kansụl ime obodo na echimechi ọdịnala na steeti Abịa bụ Charles Ogbonna pụtachara kpuo na ihe mere gọvanọ Oti ji wee gakwuru onye isi ala Tinubu bụ ka ha abụọ nwee ike dakọrịta ntị gbasara ka ọ ga-esi esonyere otu pati APC. Mana ka ọ dị, ya bụ gọvanọ steeti Abịa bụ Alex Oti site n'ọnụ onye ntụziaka ya pụrụ iche n'ọdọ nzirịta ozi midia bụ Ferdinand Ekeọma ekwuola ya hooha na ọ bụ ihe gbasatara Nnamdi Kanu mere ka gọvanọ Oti jiri gakwuru onye isi ala Tinubu. Ya bụ Ferdinand Ekeọma kọwara akụkọ dị otu ha na-efegharị dịka nke na-atọ ọchị ebe ọ gara n'ihu mee ka ndị na-ebugharị akụkọ dị otu a mara na otu pati ọbụla gọvanọ Oti chọrọ isonyere ugbu a ga-atụ onwe ha n'elu ghọrọ n'ihi aṅụrị. Ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja apụtala ma mee ka ọhaneze mara n'ihe mberede okporo ụzọ mere na ya bụ Abuja atala isi otu onye uwe ojii ha. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii ya bụ isi obodo anyị bụ Abuja bụ SP Josephine Ade bụ ya mere ka ọhaneze wee mara maka nke a n'ụbọchị Tọzdee ụnyaahụ. Ya bụ Josephine Ade kọwara na njinji a jiri nnọọ n'otu ebe ọwa ma dịka n'okporo ụzọ awara awara Sani Abacha Expressway bụ nke dị nso n'ogige ọgbakọ ezumezu National Economical Center. Ya bụ onye otimkpu ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja mere ka o doo ọhaneze anya na-ejichiela ụgbọala ndị so na ya bụ ihe mberede okporo ụzọ a. Ka ọ dị, onye kọmishọna ndị uwe ojii ya bụ isi obodo anyị bụ Abuja bụ Bennett Igwe esorola ezinụlọ onye uwe ojii atụfuru ndụ ya rie uju ọnwụ ebe ọ gọrọ ndị uwe ojii ọzọ so nweta ihe mmerụ ahụ na ya bụ ihe mberede ọfọma. Ka ọ dịkwa, ya bụ onye kọmishọna ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja amasikwala ọhaneze obi ike na ndị uwe ojii ya bụ isi obodo anyị bụ Abuja ga-eme nnyocha tara ọchịchị gbasara nke a. Akụkọ a nụrụ ekwuola na achụpụla onye isi oche otu pati APC na steeti Cross River bụ nwa amadi aha ya bụ Alphonsus Eba n'ọkpa ọchịchị ya. Ya bụ akụkọ a nụrụ kwuru na ọ bụ otu kọmitii ndị ọnụ na-eru n'okwu na ya bụ pati APC na steeti Cross River
bụ ha gbakọtara aka kwapụ nwa amadi a n'ọkwa ya maka ịjụ ịgba arụkwaghịm n'agbanyeghị okwu ngalaba dịgasị iche iche na pati ahụ gwara ya ka o jiri nnọọ nwayọọ gbaa arụkwaghịm. Ka nke a na-ewu ya bụ akụkọ a nụrụpụrụ na nwa amadi aha ya bụ Ntufam Ekum Ojogu eburula oche dịka onye na-arụgodi ọrụ dịka onye isi oche otu pati APC na steeti Cross River tutu ruo mgbe ya bụ pati nwechara ọgbakọ ma lebara ya bụ okwu anya nke ọma. Ndị uwe ojii steeti Rivers apụtala mee ka ọha na eze mara na ụmụ akwụkwọ ise ahụ atọrọla atọrọ na mahadum steeti Rivers enwerela onwe ha. Onye otimkpu ndị uwe ojii ya bụ steeti Rivers bụ SP Grace Iringokoko kwuru na ọ bụ n'obodo Rumudogo 2 dị na kansụl ime obodo Emuoha nke ya bụ steeti Rivers ka a nọ zọpụta ndị a n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Rivers kọwara na ndị uwe ojii steeti ahụ zọpụtara ndị a na njikọ aka ha na otu ọrụ nchekwa dịgasị iche iche. O mere ka ọha na eze mara na aha ụmụ akwụkwọ ise a zọpụtara gụnyere Prince London, Azubike Kelechukwu, Elizabeth Aniete, Onyebuchi Precious na London Samson. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Rivers gakwara n'ihu mee ka ọha na eze mara na akpọgala ndị a n'ụlọ ọgwụ iji hụ na elekọtara ha anya nke ọma na ka ọ dịkwanụ ndị uwe ojii steeti ahụ na ugbu a na-agbakeri ala ịhụ na a nwụchiri ndị omekome kpara arụ a. Ọ masịrị ndị steeti Rivers obi ike ka ha wepụ ụjọ ma gaara onwe ha ebe ha chọrọ ịga na ndị uwe ojii steeti ahụ ka mụọ anya ka azụ igbu ihe ọbụla dara kparakpatam na steeti ahụ kpatam kpamkpam. Onyeisiala Bola Tinubu anọrọla nnọọ n'ụbọchị Tọzdee ụnyaahụ zigaghara ndị ụlọ nzukọ sineti aha mmadụ 32 ọ họpụtara dịka ndị ambasadọ. Nke a na-abịa dịka o mechara naanị awa 24 ya bụ ndị ụlọ nzukọ sineti nọ na-eme aha mmadụ 3 ya bụ onyeisiala Bola Tinubu zigaghara ha nnyocha. Ọ bụ onye isi oche ụlọ nzukọ sineti bụ Godswill Akpabio bụ ya mere ka ọha na eze wee mara maka nke a site nnọọ n'akwụkwọ ederede leta ọ gụpụtara na ya bụ ụlọ nzukọ sineti. O mere ka ya bụ ndị ụlọ nzukọ sineti mara na onyeisiala Bola Tinubu gwara ha ka ha tụlee aha mmadụ 32 a o zitere ha maka ọkwa ambasadọ. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na aha ndị a onyeisiala Bola Tinubu zigara ndị ụlọ nzukọ sineti maka ime nnyocha gụnyere aha Reno Omokere, aha ọkammụta Mahmood Yakubu, aha Ọtọmba Femi Padro, aha Femi Fani Kayode, aha Ifeanyi Ugwuanyi, tinyere aha sinetọ Jimoh Ibrahim nakwa ndị ọzọ. Ndị uwe ojii steeti Lagos emeela ka ọha na eze mara na ha agaala aka ka egbe penwere ndị otu nzuzo na ndị obu egbe ezu ohi 20 bụ ndị gburu otu onye uwe ojii ọgwụ n'obodo Ilesi dị nso na Ijebu-Ode nke steeti Ogun. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii ya bụ steeti Lagos bụ CSP Omar Ayuba bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Lagos kọwara na ọ bụ n'abalị 29 nke ọnwa Nọvemba gara aga ka ndị a gburu ya bụ onye uwe ojii dịka o ji nkeji 30 gata elekere 9 nke abalị. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Lagos gara n'ihu kwuo na ngwa ihe ndị a napụtara mmadụ 20 ha jidere gụnyere otu ọgba tumtum Nissan Micra, otu egbe ntakịrị bụ ọnụ 2, otu egbe ntakịrị bụ otu ọnụ, egbe ntakịrị 2 ha rọrọ bụ nke bụ otu ọnụ, ekwentị 19, ego dị puku naira 72 bụ 72,000 naira, elekere a na-agba n'aka, iyeri olu na mpekere ATM 3 eji adọrọ ego. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochaala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya ga-achịkwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma n'ụtụtụ a, ị ga-anụrụ mgbe anyị wetara gị akụkọ kwuru na ndị uwe ojii steeti Imo akọwala ya bụ ebubo a na-ebo ndị ọrụ nchekwa Tiger Base na steeti Imo dịka okpokpo asị. Anyị mekwara ka ị nụrụ na ndị uwe ojii steeti Rivers emeela ka ọha na eze mara na azọpụtala ya bụ ụmụ akwụkwọ ise atọrọla atọrọ na mahadum steeti Rivers. Anyị mekwara ka o doo gị anya na onye isi ala Tinubu eziga ha na
aha mmadụ 32 n'ụlọ nzukọ seneti maka ọkwa ambasadọ. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara bụ ndị si n'olu ndị ngere wee mee ka ị mara ya ịnụrụ ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. O jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a anyị ga-alọghachi maka ihe omume anyị bụ nzukọ ume Igbo. Biko nwere anyị ndidi, anyị na-eme maintenance. Eji m n'aka na o nwere ebe signal anyị na-anaghị eru. Anyị na-eme maintenance mana gbalịa sonyere anyị na Facebook. Ị ga-adị na-anụrụkwa olu anyị ebe ahụ. Nọrọ ebe ahụ agagharịkwala agagharị.